Igbo mụrụ nze mụọ ọzọ, ekene m unu. Ana m asị unu happy new year. Ekene m Chukwu Okike Abịama, onye kwere ka anyị lahụ tete were sone n'aha ọfụ a. Ana m asị ekekere ụwa, ekene dịrị ya. Anyị na-echetakwa ụmụnne anyị ndị anyị na ha na-agbakọ ọsọ a, mana duto ihe mwakpo, ihe ndabido na ihe nlibido, ha wee jebe n'ụwa afụjebe, wee nara ijite. Ana m asị ekekere ụwa ka ị nabata mkpụrụ obi ụmụnne anyị, ọkachasị ndị ọkụ ọgbụgba gbalụ na Lagos steeti. Ana m asị ka ha bụrụ anya anyị n'iru Chukwu, ka anyị bụrụ anya ha n'elu ụwa. Ndị ihe nke a metụrụ, ana m asị unu kalụ n'obi. Ọnwụ bụ ihe onye ọbụla ga-akwụ ụgwọ ya, mana anyị na-asị biko Chukwu Okike ekwene ka anyị nwụọ ọnwụ ihere, ekwene ka anyị nwụchu anwụchu, ekwene ka anyị nwụọ ọnwụ arịrị, ka anyị nọ na arịrị wee nwụọ. Kama kwee ka anyị ka nka, anyị bi ka ndụ ka nka, ka ụmụ anyị na anyị nka, ka anyị wee laghachi ebe anyị si wee bịa ụwa. Ana m asị biko nụ, ndị ya bụ ihe metụrụ, karụ n'obi. N'otu aka ahụ, ihe nji wee bịawa n'ụtụtụ a, ọ bụrụ na ịfụgo obi na be nna gị, ịfụgo obi ịrụgo unu na ana obi gị, na ị natara unu, ị chọọ ịga n'obi unu, n'obi unu, inwe ebe ị chọrọ ịga na nke mpa gị ma ọ bụ n'obi chịkọtara mpa gị na ụmụnne ya, kaba arụ jide ihe n'aka. Ọ ga-adị mma, weta ihe nwere ọbara, weta ọkụkọ, weta ewu, weta efi, weta nkwụ ọkụ, chọọ ihe jide wee jebe n'obi unu, ka e wee gọrọ gị ọfọ ndị ichie. Kpọrọ ụmụ gị ka ha gaa n'obi. Ọ bụrụ na unu enweghị obi jikọtara unu, ka a gọọ ọfọ ndị ichie n'aja ala be nna gị. N'aka nke ịbụa, gaba arụ gaa be nna gị ochie, jide ihe n'aka, kpọrọ ụmụ gị wee jee be nna gị ochie ka a gọrọ gị ọfọ nwa diana. Na nke ọzọ, gaara m ikwu nne gị, kpọrọ ụmụ gị gaara m ikwu nne gị ka a gọrọ gị ọfọ nwa diana. Ihe niile abụrụ ọgwụ ka eje ebe dibịa gwọta ọgwụ, ka eje iji ajụgodi na ngị nwa na-agwọ ọgwụ na nna gị agwọla ọgwụ, na ngwuru unu agwọla ọgwụ. Cheta na oke soro mgbere maa mmiri, ọ bụrụ na ọkọ ya oke, ọ ga-akọ ngwere. Ojije mmụọ adịrọ ka nwụrụ na mmụọ, ọ bụ mmọnwụ na-amaghị oke ana ka mmiri na-ama. Ihe nna apịa gị bi ole. Ọ bụrụ na ị bụ onye na-azụ ahịa, megodu m ihe m gwara gị. N'ime aha ha banyere, before by this time next year, ị ga-afụ na ị ga-achọ Maazị UC were efi maọbụ were ewu n'aya aka. Ihe m na-agwa gị bụ confirm, tested and trusted, ka okporo ụzọ gị nwee ike ịmụke, ka ngọzi kwuru ngọzi si n'ikwu nne gị, si n'ikwu nna gị, si n'obi unu, si na ngwuru unu nwee ike izuga arụ, ka ndị ichie gbara gị akaebe n'ụwa mmụọ, gbakwara gị akaebe n'ụwa mmadụ, ka ndị mmadụ kwupụta ihe Chineke na-eme n'ime ndụ gị. Ndewo ka obe n'otu a, maka ndị be anyị si na ikwu amarọ ibe ezi. Aka mbụ nwanne unu nwoke bụ Maazị UC. Ana m asị unu once more, happy new year. Onye afụrụ taa ka afọ ya echi. Ka emesịa.